Hello, my people. This is igbo TV. Please do me a favor and share this video. This video of our brother I see in the street of Jesse. I'm feeling so bad. I still want to ask this question. What will be the reason that somebody will travel, somebody will be normal, travel out of Nigeria and went to one country and become mad or become abnormal? I want to ask, what will be the reason? Is it what they smoke there? Is it village people following them? Or is it Agu? Who know this? Please answer me this question. Why I'm asking this? I see video of this our brother from Anambra State. A lot of people are going through of this. What will be the reason of this? What will be the reason of it? Anyway, Sha, watch this video of our brother before I'll continue. Remember to share this video. Mba papa everyday na okorolu na that oge garden na socks in the for many days that kind onye ebe ka ka mara etu esinyere gị aka because ị gafego ebe a gafekwa ihe abịazi na America ebe a na-ata afụfụ onye ebe ka ịbụ ka anya maka ịchọrọ onye Anambra ka mbụ onye ebe na Anambra Aguleri ke isi all the whole from Nigeria wụrụ onye Anambra wụrụ onye igbo bata America ebe a na-ata afụfụ na-agarịsị the homeless onwe aka enyere gị aka. That's why this ka video gị nobody akwa nsuru igbo amamụgo onye iwu before mụ nwafugo gị na you know isi opportunity si Anambra bata New Jersey la USA United States of America si me na ata afụfụ ka ebe ibikwen. I'm homeless but I live. How long ka ị nọgoro obodo a? Many years. Like how many years? Close to like 9 years now. 9 years. Hi, Jesus Christ. 9 years. Hi. Ogila nwunye gị nọ ka ọ gị naanị gị. No, Inwe nwaanyị? No, not yet. Inwekwara ide arụ n'ọrụ ka esinyekwe gị aka na. I don't know. I don't have all those stuff. Hi, Jesus Christ of Nazareth. Ị chọrọ ịla Naija? No, I didn't no, I told me like. Ndị ụmụnne gị kwa na-akpọkwanụ gị? No, like it's onye Aguleri mle ka aha gị ka eso name gị. But also name gị ka amara etu esinyere gị aka. But all the very private ways, like a family. Ịchọ nka amara I feel so weak. America, for that matter. Do you know how many thousands of people, how many millions of people in Nigeria praying to God one day they will travel to America? This our brother luckily traveled to America and find himself into this condition. I know now, before to make visa for America and the ticket and everything, it's around 8 million naira. And this our brother is lucky to be there. Now see what condition he's facing. Please do me a favor and share this video. Maybe one person or the other will know him and contact his family. Kama mmadụ ya n'obodo Igbo na-agbala, ọ ka mma nọ na Nigeria ka ma efe na-ebie. Ọ bụla ala abụla agwụ, aya ma efe ya emie. Ọ bụla ife ọ ṅụrụ aṅụ, aya ma efe ya emie. Aya ma ife ya emie. Ọ bụkwanụ ndị village na-esu ya, aka ma ife a ga-emie. Nwa Anambra State arif number. Nwa Igbo arif number. Please do me a favor, share this video. I'm not happy seeing this video. A lot of people are into this. A lot of people are like this in many abroad, in many countries. But this one touched my heart. Please do me a favor, share this video. Make this video go viral. I still remain on igbo TV. I love you all.